Govano Chukwuma Soludo ekwego ndị ọrụ oyibo na Anambra steeti Nkwa na ihe ọma na-echere ha n'iru bụ nke ga-akwalite ọdịmma ha. Govano Soludo kwere nkwa n'oge ọ na-akparịta ụka ya na ndị ọrụ oyibo na Anambra steeti na mmemme emerubere maka afọ 2022 maka ndị ọrụ oyibo. Onye ọrụ anyị Valentine Mbadoga na-eweta ihe na-eme n'obi gọọmenti nọ ebe ahụ ma wetara anyị ozi a. I get my fat. Just more belief I get received the alert today. I'm gonna get sent the way today. I get measure if I have 15,000 I Governor Soludo ogo na-eto ndị ọrụ ndị Anambra steeti maka ịdị uchu n'ọrụ ha kọwapụta mkpa ọ dị ndị ọrụ Anambra steeti ịga n'ihu na-etinye uchu n'ọrụ iji mee ka Anambra steeti ruo na ya bụ ogogo a na-ekwu ime ka ọ bụrụ ebe obibi ma bụrụ nke na-aga n'ihu etu o si kwesị. O kwere ha nkwa itinyere ha ego na ego ụgwọ ọnwa ha n'afọ na-abịa abịa ma ebe o kwuru na ịkwụ ụgwọ ọnwa bụ nke ga na-abịa etu o si kwesị ma gaa n'ihu kwe na ọ ga na-agbasi mbọ ike n'etu o si metụta ịrụ ọrụ ya dịka onye ndu Anambra steeti. Ọ kachasị n'etu o si metụta ịkwalite ọnọdụ obibi ndụ ndị mmadụ. Onye ji ọkwa head of service nke Anambra steeti bụ barista Theodora Igwegbe n'okwu ya kpọkuru ndị ọrụ ndị Anambra steeti ka ha gaa n'ihu na-akwado gọọmenti nke Anambra steeti ebe o mere ka amata na Governor Soludo bụ onye nke bụ adịm na mma ndị ọrụ ndị Anambra steeti n'obi. O kwekwaziri nkwa na ndị ọrụ ndị Anambra steeti ga na-aga n'ihu inye gọvanọ ezi nkwado iji mee ka ebumnobi ya n'etu o si metụta ime ka Anambra bụrụ ebe obibi bụrụ nke ga-abịa na mmezu. Governor Soludo nọ n'oge ahụ hafenye ihe nrite award nyegara ụfọdụ ndị ọrụ ndị Anambra steeti bụ ndị nke mekarịsịrị nke ọma na ngalaba dị iche iche ndị nke gụnyere Maazị Okechukwu Emehiebo, Oliakụ Chito Osili, Oliakụ Uju Aniakọ, Nwada Sylvia Anierobi nakwa ọtụtụ ndị ọzọ. Ịwa achịcha ekoghị eko, ịgba egwu nakwa ịkụ egwu dị iche iche bụ nke pụtakarịrị ihe na bụ mmemme were ọnọdụ n'isi ụlọ ọrụ Jerumu Doji Secretariat nke dị n'Ọka. Ndị bịagasị ya bụ mmemme bụ ndị nke gụnyere onye ji bụ ọkwa head of service nke Anambra steeti bụ barista Harry Odo, onye ji ọkwa national president nke otu Asatu bụ barista Titus Akpudo, ndị permanent secretaries ya nakwa ndị ha na Governor Soludo si alụ ọrụ na gọọmenti nke Anambra steeti na ọtụtụ ndị ọzọ. Site n'Ọka, abụ m Valentine Mbadoga.